anyị elugo ka isi elu anyị abịago ka isi abịa na oge okwu n'ụka nke na-ewelu na ngalaba Young Content Factory. Afa nka bụ Dr. Chijioke Igwendo Odogwugwu. Tata anyị na-ewetara unu omume a na-akpọ okwu n'ụka. Okwu n'ụka bụ ife gbasalụ nkata. Ị na-enye anya okwu ụka. Inekwa anya ya vana bụ dịka ọnụ ọ bụla okwu na ụka daịzi nsogbu. Inekwa anya azị ụka ịfụrụ nkata ka anyị ga-akpa. Ndị ga na-abịa program anyị bụ ndị mma ife kala aka gbasara ana Igbo na ụka. Onye na-anọnyere anyị tata bụ mmadụ dịka Reverend Father Prọfesọ Bonacristus Umeogu, mmụọ na mmadụ. Onye ife eji akpọli ya mmụọ na mmadụ ọ bụrụ ada agbata ya n'anya, ọ bụrụ onye chọọ mmadụ je anyị fụ kwete na mmụọ na mmadụ ka ọ bụ. Fada nnọọ nne na okwu na ụka. Ọ ga-adịrị gị mma. Nnọọ nne igo kọwalụ ndị Igbo, kedu onye Igbo? Igbo ndị ọma na-ege ntị, ọha mmụọ na ọha mmadụ nọ n'ala Igbo. Abụ m very Reverend Father Prọfesọ Bonacristus Umeogu, mmụọ na mmadụ. Ohu izu abalị dike. Oje na mmadụ, oje na mmụọ. Obi na mmụọ wee dị gabazie. Ya bụ na abụ m onye nọ na mkpọrọgwụ ministry akpọ Communal Sanctorum Ministries. Bụkwazi ofe n'ime ndị Governing Council Nnamdi Azikiwe University Ọka. Ya bụ anyị so na ndị na-ekwu okwu na ebe afọ. Ọkwazi mụ abụ the director of the Directorate of Igbo Village and African Civilization. Ọmụ abụ onye na mkpọrọgwụ ife afọ. Ya bụ ihe gbasara ọha mmụọ na ọha mmadụ nọ n'Igbo, o doro m anya ọfụma. Ya bụ daalụ. Nnọọ nne Fada, daalụ nne Prọfesọ. Fada, a na-akpọ gị mmụọ na mmadụ. Ị nwere ike ịkọwalụ ndị na-amarọ because mmadụ na-ekili gị ọ na-asị kedu ọrụ mmadụ ka m na-afụ ife kedu nwoke bụ mmụọ na mmadụ. Ike ịkọwalụ ndị Igbo kedu ife ma eji akpọrọ ya mmụọ na mmadụ? Ihe mere eji akpọ mmụọ na mmadụ bụ na mụ na mmụọ na-erikọ. Ya bụ anyị na-afụ, ana m afụ ife mere na mmụọ. Ya oge akọ na uche agaghị ejeru na anyị. Ejiri m akọ na uche Chineke wee jee n'ebe afọ. Ya na-akpọ seeing the past without memory. Ya ana m afụ ụzọ. Nke ọzọ, ife ọnọbụ ife na-eme kịta, aga m atọ onwe ya na mkpọrọgwụ ya na oge gara aga, kwuwazie ebe ọ na-eje n'ọdịnihu. Ya bụ I can get into the past without memory and connect the present with attention and also project the future with expectation. Ya bụ mmadụ ego ọnụ mmụọ ọnụ mara ebe mmụọ azị Igbo asịrị ama ebe asọrọ dobere ọdụ ya, mana ana m ama ebe asọrọ dobere ọdụ ya. Eriri mara ngwugwu mara ekelie. Ụfọdụ ga ife ngwugwu anyị atọghịsị ya, mana mụ mana mmadụ. Ya bụ na anyị na-eje na ana mmụọ gụta ọkụ bịa na ana mmadụ wee siere ndị ụwa nni. Ife anyị akpọ mmụọ na mmadụ. Anyị na-ana n'ụlọ nwere ife azụrụ n'afịa. Anyị nọ n'ụlọ nwere ife azụrụ n'afịa. Daalụ. Ịma na asị na mmadụ ada nọ n'ụlọ nwere ife azụrụ n'afịa, mana ngwa ada nọ n'ụlọ nwere ife azụrụ n'afịa. Mmụọ na mmadụ gbaghalụ m. Ada m aka na nka enwe ife izizi m kwesịrị ime azụ onye Igbo mbụ and anyị na-asụ asụsụ Igbo. Ife kwesịrị bụ na aka m achọlụ gị ọjị. Ịma na ọjị ada anụ oyibo. Yes, ọjị ada anụ bekee. So biko gbaghalụ m na abụ m nwatakịrị. Biko nekwa ọjị. Ịma na ọjị eze n'aka. Agwa ya? Ngwanụ mana metụnụ. Aga m emetụ ya na anyị anataghị ọjị a. Anyị ji obi anyị niile, obi ọcha
Yeah. ndị Igbo sị na nzu obi ọcha Yes. anyị ji obi ọcha wee na-ụta ọjị a fụkwa ose dị n'ime asị na ọjị asịghị asị ose ọjị agaghị asị asị daalụ ọjị daalụ nne ikwuzie ka a ga-esi wee mee anyị jee ozi ọjị ka ọ ga-esi wee dị ka Igbo si eje yes a sị na ọjị eze dị eze n'aka ife ọ bụ and maka na eze bụ eze na obi ya yes and ọkụ arụnyekwana nwatakịrị n'aka adịghị egbu ya mana ịma nọnụ mmebe dị n'ọjị ịbụ okenye ịtọ m ọtụtụ ụwa bịarukwa ụkọ bịakwa bukwuru onye ụkọchukwu mere biko ana m ayọ gị biko emela anyị ife dị na ya gụọla anyị ọjị ife ga-eme n'owe na aga m ewere ose ọjị maka na o nwere ka esi ejebe a na-ewufe ose ọjị n'azụ ewufe ya n'azụ agbawa ya ka ose ọjị ghara isi asị gbawa ya ka Igbo bụ Igbo nwee ike ghọta ife a na-eme ọ gbago ewetazie n'iru wee na-asị na Igbo ga na-aga n'iru ihe ọjọọ ga anyị n'azụ a na-asị n'azụ ụka mana iru kakwa ya bụ anyị na-ayọ Chineke ji ike niile ka ọ na-anya ọjị a taa n'ogbe ka anyị taa n'ibe maka na ọ bụ onye a jide mma onye awanyere onye afọ erie ya bụ anyị na-ayọ Chineke ji ike niile ka ose ọjị a nwee ike tụọrọ anyị ọjị a n'afọ Jizọs Kraịst onye nwe anyị. Ndị kamera unu editi amen. Unu alọrọ ebe a. Ka mba ka nyekweghị ụzọ ọjị ka daalụ. Iwe jụtụ onwe gị. Yes. Nke a ka njọ na-akpọ alligator. Ya bụ na Igbo bụ Igbo anyị ji ọjị n'aka. Ọjị bụ omenala jikọtara Igbo niile. Ya bụ ọha mmụọ na ọha mmadụ nọ n'Igbo. Ya mbaba nyere anyị ọjị. Anyị egozigo Chukwu eze Chidokwa Abịama ọjị a ka ọ taa anyị n'otu n'ogbe ya taa n'ibe n'ibe. Anyị ji ọjị a anabata ọnwa ọfụ a tụọla anyị. Wee na-ayọ Chineke ọ bụ ọnwa nke anọ ị na-anya n'ọnwa afọ ị ga-afụ nọ afịa na anụ ụbọchị na Igbo jiri bili. Igbo sị ndị ga-abịa ụwa ha abịa n'ụbọchị afịafa ha gaa na ụbọchị afịafa maka na onye a mụrụ n'Igbo ọ bụrụ na Eke ọ bụrụ na Orie ọ bụrụ na Afọ ọ bụrụ na Nkwọ ụbọchị ọ ga-anwụkwa ọ bụrụ na Eke bụ na Orie bụ na Afọ ọ bụrụ na Nkwọ eji sị na esi ezi ọfọ abịa ụwa si ezi ofe na ụwa si na ọkụkọ na-akpa nri anya ofe agaghị akọ ya ka ife na-egbu ọkụ na-esi n'elu were abịa nwe na-asị na ọ ga-adịrị anyị mma ọ ga-adịrị gị mma ngwu iji akọ agaghị akwa akụferecha ọ gadara awụ ngwe na-agọ ndụ mmadụ niile ndụ ọha mmụọ ndụ ọha mmadụ nọ n'Igbo ndụ bụ agụụ ọ na-agụ ya na-agụ ibe a sị na ndụ mmiri ndụ azụ mmiri agara ata ma azụ agaghị anwụ mana onye si ibe ị ga-anwụ egbe si n'ibe agaghị ebe nke nke ya eme gụ akwa ka ọ ya egosi ebe ọ ga-ebe mpịawa azụ ka anyị nọ na ya ya bụ anyị na-ayọ Chineke Igbo si ndụ bụ isi ndụ bụ eze ezigbo afa maka na ọnwụ dị bụ njọ asị ọnwụ dị njọ ejiza ndụ bụ isi Igbo si na kama ya ga-anwụ anwụ ka anyị fuo efuo maka na mkpọmkpọ ndụ ka mkpọmkpọ ọnwụ mma mana ayọ ma ndụ ma akụ na ụba wee na-asị mmụọ Chineke biko ọjị anyị bụ n'elu ka ọ ma akụ Igbo na ọkụ mkpu Igbo ruo Igbo aka ọ na akụrụba Igbo dị n'ikuku ọ ga-ahụ ọnụ Igbo ga-afịa gawụla akụrụbafa ọ dịghị na mmiri ọ ga-ese n'elu ọ ga-eme na mmiri ọ dakpuo ọnụ ana mmụọ ọ ga-ebu ome Igbo ga-aghọli ya ejisi na Igbo gbuo n'aka nri ha gbụja mma
bụ na kebe ha bute mma ise ka anyị na-agọ ndụ na-agọta akụ na ụba ayọ mmụọ Chineke o ji ike niile ka ife ga-emegide ndị Igbo ka ọ ga-egbo n'azụ ise maka na ilu na-asị na-egwu onunu ọfọ na ogwe a na-egbochi ọfọ atọ n'ije ọfọ jere ga-anale maka na ada egbu a na-egbu obi ekwe mbugha ogige egbenyi agbụrụgbu egbenyi enyi taa agbụrụgbu ọ ga-agbụsị ya nwere ayọ mmụọ Chineke o ji ike niile n'ụzọ dị iche iche ka ọmụmụ nwoke na nwaanyị ise ka ọ ji agụtara anyị ise ayọ mmụọ Chineke di na nwunye ka a na-ebi n'udo na ọṅụ chiamara nke si na ọjị anyị na-agọ ya bụ ụzọ eji nwa agaghị echi echi na Igbo n'ime ọnwa anọ ime ụzọ eji nwa agaghị echi echi ayọ m ka uje na ụna ghara ikwe ka ụzọ afịa jụọ oyi ụzọ ife na agaghị ajụ oyi ndị ga na-abata ụzọ na-apụ ife ọma na-abịa n'ebe niile ayọ mmụọ Chineke eji ike niile wee na-asị na ebe ọbụla esi abịa na be gị ma ebe na-alụ ọrụ ma na ebe onye Igbo ọbụla ma bụ onye ọbụla ndị abịa na-eji ajụ obi abịa jide ajọ ife n'aka were abịa ha agaghị abịalụ ha ga-adachi ụzọ ha ga-efu ụzọ mana onye ndị eji ezigbo dị ife ga-abịalụ maka ife ọma na-efe efe ayọ mmụọ Chineke gụọ ịchọ ga-abịalị ya onye chọọ mma bịalịa ọ chọọ njọ bịalịa ome mma mewere onwe ome njọ mewere onwe ma o metara ga-eburu ekwuru nsị n'ala Igbo na onye ọrụ chọrọ imegide mmadụ ga-ise wee buru ayọ mmụọ Chineke ọzọ maka na sị na ọchụ nwa ọkụkọ nwe ada nwa ọkụkọ nwere nwe ọsọ nnali ịma na onwe ndị anyị na-afa na-eme ife na obodo a nwe ka ha si edowe ọnụ were ekwu ife afọ ọchụ nwa ọkụkọ nwe ada ha sị who the pursue fowl na falling fowl na jogging ya ndị afọ amaghị m ka ha si eku ume o gwere na ofu n'ime ha jere ebe ọnụ ya na ebe agịda nye ya ọjị chani nwe ọjị ọ tụrụ ọtụ n'ọnụ taa tali ọjị chọwa ọjị ọzọ ha sị na mba zuru ike ayọ mmụọ Chineke ọzọ n'ike na ebube nke onye na-achọ ọ ga-enwetakwe ma onye chọọ nke adịrọ mma nke ga-ebudo ebe ya ọnwụ ọ gara enweta maka na ogologo ndụ ị gaghị egbu mmadụ magaghị egbu ogologo ndụ ị gaghị egbu mmadụ mana agaghị egbu ya ogologo ndụ n'ala Igbo maka igbu mmadụ igbugo onwe ọ bụ egbu mmadụ gbugwo onwe maka mmadụ ka ọ bụ ayọ mmụọ Chineke ọzọ ka a na-ebute ọjị enu na amalị na ọnwa a enyere anyị wee na-ayọ o Chineke nna biko ụkwa ọ bụla ruo oge n'ebe ọ na ga-ada gịnị ka ọ nọ onye na-eme ebe orugoro oge ọ ga-ada onye gbokwa ga-eburu ụgwa ya ube ga-eji onye nwe ube ga-aghọrọ ube o Chineke nna biko ka ụmụ mmụọ na-alụ ọrụ ọma n'ala Igbo ndị Igbo sị na mmụọ na-egbu ama ga-akasị ọcha ọ ga-agasịrị iwerere gaa ka akụmiri igwe gaa maka mmụmụ ọnwa wee na-ayọ mmụọ Chineke onye ji ike niile n'ụzọ dị iche iche o nwere ofu ife mmụọ Chineke na-agwa nna mmụọ kịta serikọta ma nkọwara Jesu gbane n'obe ka ọgba ndụ ọbụla ọgba ndụ osi n'aka ndị Igbo nwụrụ anwụ osi n'aka ọgwụ agwọrọ agwọ osi n'aka ndị ọjọọ dị iche iche nke chọrọ ibegide anyị Igbo si na ọjị anyị wetara anyị agụrụ mmụọ nke ji ego n'ime wee na-asị na onye bịa be anyị ka ọ bịa gbuo anyị ọ ga-ana ụmụaka sị na fọdek ga-abịa n'azụ fọdekin ọ ga-ana mgbu ga-abịa n'azụ mana onye ji ụkwụ ọma wee bịa ọ ga-ana ọ ga-ejikwazi ofe ọma wee na o Chineke nna biko afọ anyị na-etu ga-erika anyị ga-aga ọjị goji echi
maka agụdo ọjị goje ntị echie ndị mmụọ mana ama ya ọmụmụ Chineke biko n'ụzọ dị iche iche. O nwere ife dị mkpa nnukwu anyị na-ayọ ka onye ọbụla bụ onye eji aka dị ọcha ya nwere onwe ise enwere asị ata apịa ma obi agba na njikọ enwere onye anyị bụ n'obi na ndị anyị bụ n'obi ka na obodo a ka na ofesi ebe ọbụla eji onye ọma eji onye aka dị ọcha Igbo sị na ada egbu onye aka dị ọcha ada egbu onye aka dị ọcha ayọ mmụọ Chineke ọ bịara egbu anyị na-achọrọ nchegharị ya bụkwa onwe ise ayọ mmụọ Chineke ọzọ n'ike na ebube n'oge ọbụla anyị kunili ndị Igbo sị na onye kuni ọtọ amara ebe ọ na-eje onye kwụrụ ọtọ okwu ya kwụrụ ọtọ na ayọ mmụọ Chineke biko ego anyị ga-agụ ka ọ bụrụ nke anyị agụgbuo ori mmadụ na ego anyị gọgbuo ego mgbari ego ụtụ maka na onye ji aka na-agba ego abụrụ nke ọwụ ọtụ ka ọ na-atụ onye na-anyụ mamịrị ada efe baịbaị aka adịbizi ofe gosi eje aka ya bụ ife maka na onye ibi ada agwụ aja a sị na ọ bụ na nwa na ha ka ihe eji mụ ya nwa onye ibi ga-eju obe niile onye ibi ahụ nwa agaghị ebe na-abụ ofu ebe ga-ege maka ozu ejuru na agaghị egbochi ya a ga-egbochi o Chineke nna biko anya yọọ onwe na-ebo onye aka dị ọcha ebubo ma ọ na-agbaka ebe asị wee megide onye aka dị ọcha ọ ga-eji se wee buru ise maka na ọfọjere ga-ana ise adịna ya nwụrụ n'aja ikuku adama n'ọnya maka na nkata agaghị eje mmiri o jee mmiri ọfụgo oji wezi wụda ya o Chineke nna biko n'ike na ebube ka anyị na-agọ ọjị a ya mbụ nyere anyị wee na-ayọ o Chineke nna biko ka amara gị ju n'ọjị a ayọ ọmụ maka ndị na-enwe ndị na-ayọ ọya ntụkọ a sị na akpa ezo ndị dibịa onye ala bụrụ iri enwe ka ọ dị ya bụ ndị anaghị ya ofu ọya ịtọ ọya ịnọ ọya ise ọya isii ọya asaa efere na ọnwụ na-egwe ha ọnụ wenayọ mmụọ Chineke onye ji ike niile onwe onye na-aya ọya ekwuru na ọya na-egbu mmadụ ọ bụ ọnwụ na-egbu mmadụ ụrụ na aya ka ga-eji anwụ maka ị na-ene onye isi kpọrọ nkụ nke dị ndụ eme gịnị agbajiri ozugbo nwa n'ike ozugbo Chineke bụ ndụ chi bụ ndụ o Chineke nna biko ayọ ọmụ ka ọmụ iru anyị mụ iru Igbo ka ọ dị mma ka ndị na-agba ụchụ mụrụchụ mmadụ gbagbuo onwefe ayọ ngo Chineke nna biko ka ọmụ iru ezinụlọ anyị na ebe anyị na-azụ afịa ebe anyị na-alụ ọrụ ka ọ dị mma ka ndị ọjọọ na-abịa emerụsịa afọ anyị ikuku bulufe asọ ọ na-abụ idei kwọrọ ngwongwo gbagwo osimiri mana okwu na ije mmiri ga-ezu ya bụ na onye ji ajọ ofe na-abịa ihe o ji bịa ga-ebu ewe na mana ije ezigbo ife wee bịa ga-abịara ọfụma o Chineke nna biko ayọkwa n'ụzọ pụrụ iche ọzọ ọ bụ ọja ka Igbo ji egosi na ha na-ahụtara mmadụ ha fụrụ mmadụ n'anya bụ onye bịabeghị inye ife niile kpọọ ikwe nwunye gị inye ha ya ọjị onweghị iji onye ha kpọrọ ọ bụ na mmadụ nyere gị ọjị nwezi ofe nyere gị onye gị ife niile ịma na natara obi ya dị ọcha n'ebe nọ ya bụ na ọjị a gosi obi ọcha gị n'ebe nọ n'ebe Igbo niile nọ maka ọjị na-asọrọ Igbo niile ka e wee na-atọ ọnwa ọfụ Chineke nyere anyị ọ ga-adịrị gị mma dịkwazi ndị ọrụ bụ mma onye ọbụla echi ya zere n'ụzọ dị iche iche ya bụ anyị na Chineke bụ onye anyị gwagoro ka ọ tọọ ọjị na ụbọchị taa n'ibe ibe ka ọ gọzie ọjị a anyị ga-ata ya ọ ga-ada anyị mma na ahụ naba Jizọs Kraịst onye nwe anyị amen ise situo ya mmụọ na mmadụ mmụọ na mmadụ keke ezi ga na-etu odogwu bubu odogwu bubu
Odogwu bụ ugwu mmụọ na mmadụ ọ ga-adịrị anyị mma daziri nne nnọọ ọ dịkwa nke agbọghọji a nke anyị makene ka o si wee je na ka o si wee na maka na asọ ọja asara asị ose ọja gaghị asị asị anyị ga-awụpịa aga m awụ ya na tebụl ka m nwee ike fụ ya ọfụma ndị Igbo si ife anya fọ amadị agba Odogwu ugwu ọjọọ ịnọ ọ gbara ịnọ o gosiri ọmụ akụ na ọkụ mgbu na ọnwa ga-abụrụ Igbo ọnwa akụ na ụba amen ọnwa ndụ amen ọnwa ọganiru amen ihe gbara ịnọ gosiwara akpa nwa nwaanyị gosiwazi ndụ mana ị na-anya gosiwere edere ifu na ụfọdụ chere n'elu ụfọdụ gbudo eru na onye bụ ọjị ịtụ mgbede ya nwere ka m ga-akụwa kịta ị na-anya kịta ọjị nke a dị na chere n'elu kwefula ya ị na-akala gara na iru ọjị afọ ụfọdụ nwere ebe ọ chịsara ụkwụ ọjị a bụ nwaanyị ka ọ bụrụ nwoke ị na-anya nke akwa cheru n'elu kwefe na ofu ọjị akwa ọkwa ọ nwaanyị ka ọ bụ aga m egosi gị ife gbasara nke a kịta ị na-anya anya kịta ị ga-afụ na nke a akala anyị agbawara agbawa ọ gara ogologo n'iru ọjị afọ ọjị abụ nwoke ka ọ bụ mana m ga-edokwa ya ka o si wee dowe onwe ndị atọ nwere egbu aba ndị atọ nwere mkpudo ife na-egosi na mmụọ kịta n'ebe a kịta bụ ka m nweke n'ebe a na-alụ ọrụ wee gosi na ebe okwu ka ya nọ ime na ebe okwu n'ụka nwere ike isi wepụta agaghị abụ n'aka nwaanyị nọ n'aka nwoke na ebe a na-alụ ọrụ a ga-ekwu nke gbasara ebe ndị ọzọ niile ị ga-afụ ibuso anyị na obodo a anaba na Igbo the 5 Igbo states ifu na o gosiri na ndị anyị na-aya bụ ụmụ nwoke ndị n'ọchịchị ụmụ nwoke n'ọchịchị nke ọzọ o gosiri na ụfọdụ ụmụ nwoke bụ ntosi ị na-achị ya n'Igbo na-ejibe eji gosi ị na-efu na nke a gbapụrụ agbapụ nke a gbapụ agbapụ abụọ anọkọrọ ọnụ anyị na-ekene Chineke na abụọ anọkọrọ ọnụ nwoke na nwaanyị gosi na ndị di na nwunye dị iche iche ọ ga-adị ife mma ise mana o gosiwaziri na o nwere ebe ebi nwere ebe ebi ha ebi ya o nwere ebe ya nwoke nke a nwaanyị nwere ebe ha gbasasịrị gosi na ụfọdụ oge onye tosiri ịnọ n'ụlọ nọzi n'ọfịa gosi na onye n'ọfịa ga-abata unu ya ife gosiwaziri na sebachaba anya n'ọnwa enweghị nwụgba agala si n'aka ndị ọjọọ ndị bi n'ọfịa ga-abata n'ime unu ka a ga-ekpọ ndị afa afa maka na ọ jara akpọfa afa nke ọzọ o gosiri ntọnana ma ntọnana nke ezinụlọ dị iche iche ma ntọnana nke Igbo n'onwe ma ntọnana nke mmụọ ma nke ụka o gosiri na ụfọdụ ndị mmadụ bụ ndị enwe ebe ha ga-ebi n'ọnwa na fa gbaa mbọ mmụọ ga-enyere fa aka enwe ike lụta nwa ebe ha ga-ebi ebe ha ga na-azụ afịa maka ofufe ka ọ bụ ụfọdụ nwere ike gote ụgbọala ife ndị ebe mmadụ na-aba na-apụta weda mmanya aka n'ọnụ nke ọzọ onwe nwoke ma nwaanyị anụbara di ma nwunye gosi ịgba mbọ nwa obele eluigwe ga-enyere gị aka Chukwu ga-enyere gị aka ị nwee ike nweta ezi obe nke gị ma kpachakwa anya ka ife nọ n'ọfịa ghara ịgasara gị ezinụlọ afọ n'ụzọ dị iche iche oge nkwu gbasara ụmụakụrụ ọkụ mgbu onwe ife gosi gbasara ebe ọrụ Igbo na-azụ afịa ka n'obodo a
bụ Naijiria ka na ụwa ebe ndị ọzọ mana West Africa mana Europe mana America ebe ọ na Igbo nọ n'ebe dị iche iche. Igbo kpachapụ anya gbasara mmụọ nọ n'obodo fa nọ na-abụrụ mmụọ n'ala Igbo. Ya na onye Igbo ejiro ihe o ji wee biri, mmụọ ji wee biri wee nọdụ n'ebe ahụ. A na-egosi na ụfọdụ n'ime ha kịta na-enwe nsogbu gbasara mmụọ nọ n'obodo fa nọ. Na mma na-adọghị ụgwọ mmụọ. Mana onye ji Chukwu ji ihe, o ji Chukwu ji ihe. Onye ji Chineke biri n'ebe ọ nọ, nọ Asia, nọ Europe, nọ America, ebe nọ na ijiri Chukwu iji wee biri. Maka sị mmụọ na-aka mmụọ. Mmụọ na-aka mmụọ. Mmụọ na-egbu ama ka kasị ọcha, kasị ike. Ọ ga-abụ ebe ọ n'okwuru nke ya kwuru, nke ndị ọzọ ada. Yes. Ya biko, onye Igbo ọbụla ma onye ọ nọ n'obodo ọzọ na-achọ ife aka na-eri, na-azụ afịa ma ọ na-alụ ọrụ dị iche iche, o ji enweta agali ofu ego oyibo a. A na-agwa nna mmụọ gị na mmụọ nweghị nne nọdụ n'izu ka mmụọ nọ ebe ahụ nọ ghara ịgasara gị ife. Ọ ga-abụ asị ha gbara aka na azụ anyị onye ji ya. Nke ọzọ akụ n'elughị ụlọ anyị na-ajụ onye abalị ya. Na ọ bụrụ na ọ na-abụ ịgbasi agụ akụgha agwụ n'ụzọ obi ga-eji emepụta bajaba ya gụta gị na chi ayọrọ gị na mmụọ nwere na-ada agbakọ. Ya nke ahụ ndụmọdụ ka a na-adụ ndị nọ n'ebe ndị ọzọ na-abara n'Igbo wee na-agba mbọ dị iche iche. Ife a gbasara onye nọ na be, nke a gbasara onye nọ na be, ndị a gbasara onye nọ na be. Na onye si na obodo pụọ je n'obodo ọzọ wee na-azụ afịa. O gosipụtasịrị na ụfọdụ ndị ka ebe n'obodo ndị ọzọ afọ na ndị eji n'ime ya ndị ekeji ndị atakpọ ndị eke na ndị atụrụkpa odi. Ịma ebe na Igbo mmiri emi egwu atụrụkpa odi ọ ndị eke ka ọ bụ egwu atụrụkpa ọbala. Aga m agwa gị ụzọ ebe na bụ oloro nwoke lụrụ onye ọcha onye ọcha na ndị a na-acha ka ife. Mana ife anyị na-ekwu bụ maka akụkọ ife a chi ga-eji chi ga-abọ. Mana oke a nkọwara ya onye ntị ji anụgo ka anyị wee nwee ike wee bakwa n'ife ọzọ. Maka na ọ ji anyị fụrụ akwụkwọ ga-asaghị ngwugwu ka ọ bụ eriri ma ngwugwu mana okelie mata ada anyị ga-atọghị eri ya ọgwụgwụ a eri ọ ga-agba gị. Daalụ. Nnọọ mmụọ na mmadụ ife ọbụla gbasara ala Igbo na-atọ m ụtọ. Ya mere m ji wee na-ege ntị ka m na-amụta. Maka na program anyị na-akpọ okwu n'ụka bụ program kwesịrị ka ị mara ife dị n'ụka, mara ife dị n'omenala. Because ama m na efe bụ onwe meeting point, efe bụ onwe balance. Ya mere anyị ji wee nesi anya anyị asị ka anyị kpọta mmadụ dị ka gị. Because ijelu ejelu ilu n'isi mmiri. Tata anyị na-ekwu maka ọjị. And ịwala ọjị anyị afụ ya n'ụzọ ọzọ na ịwa ọjị adịrọ ọ dịrọ ofele ka anyị si afụ ya. Ọ dịrọ ofele. Ebe ọ na-awala ọjị, ọjị na-egosi ndị na-ebe afọ. Ife dị ka ịma emesịa m ga-aga n'ọgbụgbọ ọjị. Imesịa ọka ị ga-esi hazi ukwu esi aga. M ga-aga n'ọgbụgbọ ọjị maka metụ nke aka maka na nwere isi banye n'ime ego. Ọjị gbara atọ bụ ọjị ikenga, ọjị dike. Ọ bụrụ na ife dị ka na ịbata be mmadụ ọghọsị ọjị wepụ ọjị afọ onye kpatara ife ndị oge na-eme a na-awa ọjị na-atụ ya alụ ka ọ bụ ọrụ akwụ na ọ na-awa ọjị na-atụ ya n'afele. Ndị eme ị ga-awụkọ n'ọjị n'aka were aka etu akpolie wee wunye n'afele wee mara ife ọjị afụgo. Onye kpatara nwunye dị iche na ọjị agọrọ agọ na ọjị agọrọ agọ. Ife Igbo ji agọ ọjị agọ. Onye bụ na ịchọ ịtọ ọjị tọọ ọjị nọ ebe agọrọ ya. Onwe ife ọ ga-agọ ya n'ọjị ịta ya omegide gị. Ihe ọ na onye pụta otu ọzọ ha oge ọjị tọta ọjị nwere isi. Ụfọdụ nke tasị ọjị ahụ fa ga-enwe nsogbu dịka na nwaanyị
ka m gara ijere nga maka na ọjị na ụmụ nwaanyị erika biko ife nchọrọ imere gị bụ na ọ bụ na agwọsị ọjị wụọ ya etu a ọ bụ na ịtọ ka ọ dị ọjị ikenga o gosiri na onye nọ n'irugu ị gaghị ajụ onye ọ bụ ọ dike ka ọ bụ ị ga-esi na ọjị wara ma na onye nọ n'irugu dike ka ọ bụ ịnịze ka ọjị zi tụ nwere ọ bụ na fanja kpụrụ iru na ịma dịka egbu maje na mgbe ọ bụla ọ ga-esu ebe ahụ ọ ga-esu ebe ahụ ozugbo gwodo ọ na ọkụrụ gwodobe ọkụrụ onye begodobe ma ọ na nwere ọ tụrụ gosiri na ọ dị egbu aba ọ bụrụ nwere nkọ iven ọ tụtara egbu aba mụrụ dịka na-eme ifeọma ka ọ bụ na nke a ije nwayọọ nye ya oche ọfụma na ifeọma ga-esi n'aka ya wee pụta bụ ife buru ibu ọfụma ya bụ na anyị weta ọjị chọọ inwe nzukọ kpesie ekpere gosi ọjị afọ wụọ ọjị afọ ọ ya egosi ma nzukọ a ọ ga-amịta mkpụrụ ma ọ ga-amịta mkpụrụ ma ụkwụ a ga-abị mkpụrụ ọ ga-adị n'ime okwu onye ga-abịa na-aga ife a na-ekwu ọ ga-egosi na ndị nna ga-abịara ebe a ndị ndọrọndọrọ bịara ya sị okwu amụrụ obi onye na-agwa ka ị bere okwu onye bịa nna ga nọ ebe ahụ na ọjị na-ekwu ife niile ka m chọrọ ngwa gị n'ihe omenala ndị Igbo atụfuru atụfu etosiri ịchụ ọfụma ife anyị na-ekwu enwere alụsị dị n'ime maka ụfọdụ ndị ụka ga-asị na o nwere alụsị anyị kpara afebe ma anyị na-agọzi mmụọ ma ọ bụ anyị na-agọla alụsị odogwu bụ ka m gwa eziokwu ezi omenala na eziokwu abụ ofu ife asị omenala ụka bụ ofufe okwu ma ana m ahụ ya ahụ maka na ife erika nwaanyị ụka ezi omenala na ezi ụka bụ ofu ya bụ omenala si na ụka gara adị abụrụ ezi omenala gaa nyụọ anya n'ime ị ga-afụ ya eru na ebe ị ga-ehe kpatara o ji emegide ụka ebe a na-egbu mmadụ ebe a na-ezu ori ebe a na-anakọ mmadụ ife ụka si na ezi omenala gara adị bụ ajọ ụka na ụka afọ anya ọfụma ị ga-afụ ife ọjọọ ọfa na-eme ezi omenala na ezi ụka bụ ofu ife ife akịda eforo Chineke na-esi n'ọjị ekwu okwu maka na ọjị bụ onye ịkpọrọ afa owele ịkpọ Chukwu ome gị ọbịa ịgba ekwensu ọbịa ya bụ na ife ekwuru ka isi ekwu okwu na-egosi ma ihe mere osinaka Chukwu bụ osinaka ekwensu ka anyị abụọ ndọrọ mụ na mmadụ kọwagolu ndị mmadụ maka ndị nwe ike idesola anyị kịta gịnị bụ ọjị good gịnị bụ ọjị a sị gị na anyị gosi ọjị ma ife ndị ọzọ abanyezie ma ọjị ma ọgbụgbọ ọjị ma ife ndị ọzọ maka gaa n'iru orika nke ize bụ ọjị bụ mkpụrụ obi Igbo ụfọdụ gị na anya ife na ọ dị ka mkpụrụ obi ife ahụ ife mkpọrọ ya ọjị arụ ọsọsọ omenala jikọtara Igbo na eji kpọ ya ọjị ọ gwazi mkpụrụ obi ndị Igbo ndị kwa ya ọ dị ka mkpụrụ obi na-achịkwa ọbara ọbara ọjị a dere ode nwere nke na-acha uhie uhie nwere na-acha ọbara ọbara ụfọdụ oge ọ gwazi nke ọzọ na-acha ọcha na-akpọ ọjị ugo ine anya na ọjị a efu na ịchọba achọwa ebe ọjị si pụta ya ma ọjị ọ bụ onye Igbo ifu na ọjị si ebe tere aka ọ na baribada na mbara Afrịka ka bụ rainforest wee pụta ma ife ataziri ọjị dịka ọjị ọ bụ onye Igbo ụna Igbo mezidi ọjị ghọrọ ife ọzọ ma ndị Igbo onye akpara aka ghọrọ ife ọzọ ndị Awụsa na-ata ọjị a na-atagodo ezefe agwụ ya bụ na Igbo akara Awụsa atọ ọjị Awụsa ji emeli nri ya achọwa esi ọjị a ndị Igbo na ndị Awụsa kedu onye karịa wee fọ ọjị a n'anya na ife aka Igbo fọ ọjị a n'anya ị ga na Yoruba ha jiri emeri mgbele afịa
efu esi agba mgbọrọ ọjị a na Yoruba izie mgbe mmadụ Igbo amara ife ọjị mana ife kpatara Igbo nke Igbo ji ebuzi ọkacha ile bụ na Igbo ji ọjị eme omenala. Ha ji ọjị ekpe ekpere ka ntinye etu afọ, ha ji ọjị ekpe Chukwu, ha ji ata ndị mmụọ arụ na ntị, ha ji agba Chukwu izu wee gabazie. mana ị na-anya efu gịnị meziri ọjị ji pụzi iche n'ala Igbo? Ọjị dị nsọ. Gaa jụọ okenye ọbụla ihe kpatara ị na-abịa n'ọjị eji n'aka rụrụ arụ were abịa, ijikwa rụrụ wee bịa ọjị wara taa gị gbagha ama gbagha ọtọ n'iru ndị na-afụ ụzọ. Onye ga-abịabeghị awasị ọjị onye nwa okuru ewu akpa ya na ife ọjị gwara ka o ji wee na ọjị na-ekwu okwu mana Igbo kịta ada fa nwere ntị fada n'ife gwa anya fada afụ ụzọ. Onye ka ọ ga efere ya nwaanyị nkwu nga nwaanyị nọ ebe agbara ọjị mana m ọjị ọjị ike nga ọjị ike na-abịa na ọgbọ ọjị nwaanyị nọ n'ọjị ike nga nwa nwaanyị nọ n'ime gosi na nwoke buru ụzọ bịa na Igbo tupu nwaanyị abịa. O nwere ka ọ ga-esi ogosi ọjị ike nga wee gasị nwaanyị apụtasị agụghị ọjị ka anya ọtọ ọjị afọ ọ na obu nwa n'afọ nwa ga-apụ ọ nọ ebe amụ nwa ọ nọ ga-abụ nwa ọzọ. Ọjị a dịka ji a na-akpọ ji nwaanyị eri. Ya biko onye ọ na-wee chọrọ ịta ọjị gbaa mbọ ụfụna ịnụ ebe a gọrọ ọjị afọ mara ife a gọrọ tupu ịta ọjị. Ebute ya ata ọjị ga ndị ọba anyị nafa n'igwe masị sị na anyị nwere ọjị ọ naghị ọjị tụ ndị ọnụ taa taa n'ogbe ya ntụ ndị mmụọ ata oche ete dịbe ibe ije chọọ ọjị ọzọ ị ga-enyekwa ya bụ na ife ọzọ dị n'ọjị maka ife a dị mkpa n'ugwu anyị ga-ekwu ya. Gaa n'iru. Ọjị dị nsọ. Ịbara ọjị dị nsọ maka na ọjị bụ ndụ. Wetara ọjị ma gịnị wetara ndụ. Ana m abanye ụfọdụ ife siri ike kịta ịmasị na ji eji ọnwụrụ ọnwụ egburu ji eji chụọ aja ọ ga-eburili ome. Ọjị bụ ndụ. Ị na ife na-abịa na Igbo ife na-abọ bụ ndụ, mmiri bụ ndụ, ọjị bụ ndụ. N'ụfọdụ ka abịa n'ife a na-agọ agọ na Igbo ọ dị ife nata na-agọ agọ na Igbo a na-agọ mmụọ, a na-agọ ọfọ, a na-agọ ọjị mana ọjị ka ya agọ mmụọ na-agọ ọfọ. Ife ọgụgụ dị ya n'Igbo. Ife ọjị igwe dị nsọ bụ na Igbo jelu n'ime ọfịa wụta ọjị kpọrịta anyị n'ụlọ. Aga m akọrọ akụkọ ka ọjị si wee bịa ogologo akụkọ mana mesịa aga m akọ akụkọ afọ origa ọdụ ụzọ akụkọ iri mana nchịkọta ha bụ na Igbo ba n'ime ọhịa wụata ọjị kpọrọ ya nata n'ụlọ dọọ ya ọdụ dọọ ya asụ maka ọhịa bụ ihe a na-akpọ consecration na ị gara weta ihe adịghị asọ nọ n'ime ọhịa kpọta ife afọ techaa ya wụchaa ya rụnyere ihe mmụọ nwe gịnị ka o were na-enyere gị aka na-enye gị ma akụ na ụba na-enye gị arụ ike na-emegide gị ndị ilo gị na-enyekwu gị akụ na ụba nke nwa ma nwa ma ife niile efukwana ife afọ abụrụzi ife ọ bụ na mbụ ọ nwere oge ife ọzọ. Ịma ndị Igbo bụ homo symbolicus ọ ndị na-eji ife were atụnyere ife eji si na ife kwụrụ ife akwụdebe. Ya bụ na etu afọ esi do ya azọ wee wụghata anyị gosiziri na ọ bụrụ ozi sọsọ mmadụ nwe ọha mmadụ nwe ọha mmụọ eze ogwuru enwe nwere. Ya bụ na abịa na ife ọnụ a na-ekwu gbasara ọjị dị asọ eji aka rụrụ arụ atụrụ ọjị onye kpata ụfọdụ oge mmesịa kwuru ihe gbasara ụmụ nwaanyị na ọjị ma ọ ga-atụrụ nwa ọjị ma ọ kụ nwa ọjị na ife ndị ọzọ anyị ga-ekwu gbasara ya n'ụzọ ma ọ ga-awụ nkwụ ọjị na ife ndị ọzọ. Abịa mwụpụ na ọjị dị asọ tụọ nsị wee kwue kịta ọ dị ụzọ ife na-emene nchọrọ imetụ aka gbasara ọjị.
ikwue na ijiri ọjị nabata m iji ọjị anabata mmadụ nke bụ na bụ onye agụ ụlọ ma nye ya ọjị onye amara ife nya ma aja na ju ife na ibonyere ma ọ gwụ na nweghị inyelie nye ya ọjị o ji nwayọ ọnọdụ ana ghọta na iji ọbịa nabata ma bata ụfọdụ ga-egbo na-eti ọjị nzu na nzu obi ọcha akaka anyị afịa na ụbọchị na anọ ma ka anyị tụ ọzọ hazi aka ndị isi nweghazi aka ndị ọzọ nweghazi aka so mana ife bịara gosi ebe na ka isi efo m ka m si efogo isi atụ anyị na gbasị na egburu m ebe na abụ zuo ofu etu anyị sịfụ aka m ka ọ dị ya eji ọjị anabata mmadụ n'ala Igbo abịa si m gwa sị na ọ dị nke ọzọ n'ala Igbo ka a na-emekarị ife a n'ụzọ dị omimi nke afọ kwụrụ nke ọzọ egwenya eziokwu na ndị Igbo ada ata ọjị ka ndị ọzọ ịma ndị na-egwu mana fa natakwa ọjị Igbo na-ata ọjị eji aba gosi ọjị onye tara ọjị onye Igbo enyoghị enyo ịma kịta nwere gosi ọjị ofere ewere mmeka ma tinye n'ọnụ ji ha bịa ọta nyonya bụ enyo maka na onye afọ obi adọ na ebi gị na nwere ofu obi nke ọzọkwazi iji ọjị agba ụfọdụ ndị Igbo ji ọjị agba mgbele kazi ụmụ nwaanyị ụfọdụ ụmụ nwaanyị ka njekwu na ụfọdụ ga-asụ nwaanyị agaghị eme nke ọ gaghị eme nke ọ gaghị eme nke mana ụmụ nwaanyị na-eme gbasara ọjị na-egbogele ọjị ka o si mọsịmọsịba mana afịa mbe niile lekwa ọjị nwere ele so nke afọ bụ ụzọ ife na-atọ dị mkpa nnukwu mere nwere ọzọ eji ọjị achụ aja o ji bụ ndụ ọdụ oji ogbu ọbara nwere ụfọdụ aja ọ ga-achụọ ụlọ ọjị chụọ ana nke ọzọ achọrọ m ịgwa gị na abịa n'ọjị omenala dị ọjị na ọdịnala dị iche iche mgbe m ga-egwazi ọjị agwọ ọya ụfọdụ mkpụrụ ọgwụ a na-eme ịma ana m enye ọgwụ enwere over 400 drugs ji agwọ ndị mmadụ nwere ụfọdụ nji ọjị wee mee ndị ọcha jikwazi ọjị afa alụ ọgwụ mkpụrụ ọgwụ ma ife dị iche iche mana ife nchọ iji metụrụ aka na ife a bụ na abịa na ọdịnala na omenala ịma gwa ndị mmadụ fa ọ bụrụ ofu nke na-asị na ọdịnala bụ tradition omenala bụ culture is a lie osi itụnyere agwụ na agwụ abụrụ ofu every translator is a traitor a ga-achọ ife ọzọ ga-agwa anyị ife a na-ekwu ọrụ gị gwasị m na uru okwu n'oge bụ communication yes ya bụ na ọ dị mkpa nnukwu ga-aghọta gbasara ọjị a na-ekwu na ọjị dị omimi tupu m kwuo ka esi wee si n'omenala ọjị banye na ọdịnala ọjị ka m kwuo ife a na mmadụ bịara ebe gị nye ya ọjị bụ omenala mana di nwaanyị nwụrụ agbata nwaanyị afọ kefe ya aka azụ kefe ya aka na agba azụ wee tie osu ọjị wee kefe ya aka na azụ afọ wee hunata ya oju ọnụ wee kpụọ ọjị ana ọ bụrụ omenala ka ọ bụ ọdịnala ka ọ bụ ka ọ ọdịnala gawa n'ọnya gburu di ya mmụọ etigbue nke a bụrụ omenala nke a bụ ọdịnala maka na ebulu mmadụ ji ebe onye ọbịa bịara ebe mmadụ achị aka na kefe ya azụ ọ bụrụ omenala ka ọ bụ e kwuru na ife dị iche na omenala ọdịnala bụ omenala gado nsogbu pụta n'ime omenala ada asọvụ problem ka tinye etu afọ ọ dakwu nsogbu ọdịnala na nkịta a na-ezu ori agara agara omenala ga-akwụsị ori ọdịnala ga-akwụsị ori nkịta na gechi ọ ka ndị mmadụ ji agba na odo asị ha jere nke ọzọ amaghị akpafa kịta ka eziokwu ya pụta mana o gosikwara na ndị mmadụ anọ ọdịnala Chukwu ọfụma ma ya na ọdịnala Chukwu ha ma Chineke pụtaghị ọnụ a na-emeghe n'onye mere alụ ya egosi kịta na ọjị
eji omenala jikọta eme ọdịnala n'ụzọ dị iche iche. Nke ọzọ bụ na ọjị, ọ bụrụ na nwaanyị adafụ nsọ ya ọfụma na nwaanyị na-achọ nwa, ife a na-akpọ contraceptive spirits, ịmana abịa na ife na-ebe ife a na-ebu ịchọ ịgwa mmụọ okwu, ọjị ga-agwa mmụọ okwu. Nwere ife ọzọ ga-agwa mmụọ okwu na-abụla ọjị. Oge m gabara ụgbọ ọjị kịta ife na ife ndị na Igbo dị n'ime ọjị. So ịchọ isi na mmụọ fere mmadụ, si na mmadụ fere na afịa banye na ụmụ anụmanụ, abịa n'osi banye n'ụba anyị na-ana ọjị. Nwere ife ọ dị ka anyị. Ọjị is the symbol of Igbo communion. It is the microcosm of the Igbo world. Ife ara ọjị efuga ana Igbo niile. Asụkwa m ifu ọjị Igbo. Ifu ọjị Igbo, ifu ọjị kwugworo. Ọ na-ewute anyị na ụfọdụ na-agọzi gworo. Ndị okenye na-agọ gworo kịta. Ọ dọrọ mma. Ọ daa mmadụ onwe na-agọ gworo. Ụfọdụ na-agọzi aṅala. Aṅala na-agọ ọjị. Ya bụ na ofu ife dị mkpa nnukwu na ife ndị a niile bụ etorogba, etele ose, ọjị dị nsọ. Eji ọjị ayọta Chineke ife ọma. Jiri ọjị akagbu ajọ ife. Eji ọjị agọgbu ajọ mmụọ, gọgbu ajọ mmadụ, gọgbu ife ọjọọ. Onwe ebe mmụọ na-enye nsogbu dịka akwali ọmụmụ. Akwali ọmụmụ a na-ekwu ụfọdụ okwu a nwoke na-egosi ngida nke Igbo ada eje ụka, na Igbo na-eje ụka. Abịa na Igbo ada eje ụka, nwe ebe a na-akpọ akwali ọmụmụ ma ọ bụ ọda. Ụfọdụ ka eji onye ka njikwa akwali ọmụmụ na ọda bụkwazi ọdịnala, ọ bụrụ omenala. Igbo ada efe alụsị. Alụsị is there to solve problems. Ọ nsogbu bute alụsị. Na-adị efe ya efe. Eji eme gịnị? Ebe gị ife dị mma. Yes, I solve issue. Ife adịrọ mmadụ ọ dị mma. Ya bụ onwe ebe nwere ụdị ife afọ, akpọkọnọ ndị niile bụ ndị experts na-ewetagasị ụfọdụ ife gasị. Enwere ike achọta ife dịka ụfọdụ osi na-adụ adụ bụ mkpụrụ n'elu. Enwere ike chọọ ife dịka ọ bụrụ ndị amara onwefa. Ebe na-ekwu Igbo ada eje ụka, na-ekwu Igbo na-eje ụka, ngalaba nke na-eje ụka. Enwere ike weta ewu dị ime. A ga-afụ na ewu a dị ime, ọ bụ nwa n'afọ. Ma chita ọkọ chi ụmụ. Ọnụ ndị ọjọọ na-emezi alụ ma chọọ ifere ga nwaanyị dị ime. Ma chọọ di na nwunye na ụmụfa. Emesi ife a, o nwere ụgwọ eji eme. Anya kpatara ụfọdụ eji ife a na ụfọdụ ga-apụta site na ebugo alụsị, ebugo mmụọ, ebugo nke a. Ụfọdụ gị ife a na-egbu ọsọ aja na simenti gị na-egbu. Osisi. Maka ife ị na-egbu nwere isi, nwee obi, nwee ekwe, nwee ụkwụ na ije. Nwere ike ibu ya ojewala. Yes. Ibuzi aja na simenti na nzia ọzọ. Iche na ife na ọ bụrụ ife anụ arụ ka ọ bụ. Ọ ife mmụọ ka ọ bụ. Ya bụ ị na-anụzi ife a ka ọ na-aga. Ọ bụrụ na ụgwọ afọ eji wee bụ ife afọ kịta ụka bịaziri, ife na-aga na-ejezi ụdị ife afọ. So ụgwọ afọ ebido iji isi ọbara n'isi ọgbụgba ndụ achọghị ndị na-ewe ndị nọ n'ụgwọ mmụọ afọ ka ọ na-achọzi ife a. Ka m kwuo ife a maka na na-ekwu ụgwọ, ana m achọ ka ntụsa ya atụsa, tụlie atụlie. Maka na ana m akụzi further logic for over 20 years. Further logic. Ya ife dị ka this ụmụ ahịa ndị lawyer na-eme. Ọ logic anyị kụziri afa ka ọ ji aba. Yes. Onwe nke fọ ọ na-asụ Latin zi. Na-asị, kwa Latin anyị mụrụ ka ọ na-asụzi etu a. Je na-efegharị. Ya bụ ị na-anya n'ife a na-ekwu kịta, ife dị omimi nnukwu. Ọ gịnị kpatara onye ekpere a ji ga buo alụsị na onye ọzọ? Nwere ike onye ọzọ a bụ onye bụ ya, nwere ike ọ bụrụ na onye echere echi na pụtara ndị akọwa bụ alụsị ana
then onye echichi ihe ndị pasta Yes. ga-abụzie alụsị bụzie mechapụ nwụọ okwife Yes. ife nwe ife dị iche na ihe Yes. mere Yes. ana m ekwu na ọ bụrụ mmadụ ikwu na nya bụ onye otu Kristi bụ okwu nọ ebu Ekwensu gwara osi Paul I know, Peter I know, but who are you? Who are you? Who are you? Ya ọ bụrụ ịma ụmụ ga nsi ekwu ife a onye nọ n'ime Kristi ọfụma ife ndị a enwere nwere isi n'ebe ọ nọ ike ji karịrị ya. Yes. Isaiah 40:10 Before me no God was formed and after me shall be no other God. Now, if you are truly born again, ebe nwa Chineke n'ime mmụọ na eziokwu gburu eziokwu ijite ya ntụrụ aghụghọ na uri na ama ife ndị a onwe ụgwọ dị n'imefa Jesu abụghị ọbara ọkwụ ụgwọ mfe ndị afọ it is finished mana ị na-eklem na ebe nwa Chineke ma ị bụrụ nwa Jesu n'ọnụ because also those who call me Lord, Lord. Wait, how did I kind of? It's those who do what I said. Bro, Lord, Lord, Lord. No. All din that can na-ekwu ka akpachapụ anya maka na fati aka n'ife ahụ nso ga adịfa na-agbanyeghị na fa na-akpọ Jesu n'ọnụ Mmụọ na mmadụ. Ife a siri ike. Abụ m ebe isi apụta mana enwe ife nche iju gị gịnị mere na ụmụ nwaanyị adị eje n'ọjị gịnị mere na ụmụ nwaanyị adị aga ọjị gịnị mere na ekesi ọjị afụgo m ebe ekesi na-eke ọjị ama nwaanyị enu kedu ife mere ọ bụrụ dị owu na ọ ga-ewele nwatakịrị nwoke ma nwoke enye ịma nwa obere oge ka m na-abịa mbịa n'ebe nwaanyị bata n'ọjị onye maka ịkọwarị soro ekọwa ya abịa na ọgbụgbọ ọjị o nwere ọjị bụ ọjị ogbi ọjị ihiriihi ọjị kpụrụ ka akpụ lobles kola nut lobles ọjị mmụọ ka ọ bụ ọjị mmụọ na ọjị a gosiri na ọ bụ mmụọ bụ ụzọ bịa n'ala Igbo mmụọ n'oge mmụọ bịara nwa ife ọzọ dị na-abụrụ mmụọ bịara so nwoke abịarọ nwaanyị abịarọ enu abịarọ ana abịarọ mmụọ bịara ife na-ekwuda dummi ọ dị omimi onye kpatara ọjị mmụọ afọ adata ya ata ma afụgo onwe ndị amara ife onwe ike fụ ya were ma were ire onye ga-ndị Igbo asị na ọtago su ya nsu ya ọtago ife ga-egbu ya ọtago ọjọọ magala oke ọ magala oke ọnwụ ya ka ife na ọjị mmụọ ya nke ngwere ọgbụgba riri nne mana ka m hapụ ya etu a oge na-abịa m ga-ewere ọjị ofu wee busa ya ọfụma maka na o doro anya ọfụma onye akpata ofere oge o nwere ka ga-esi ya gbasị ọjị fụ na ọjị afọ enwere ọbịa bụrụ gworo fụ na nwere ife mana achọghị ife a ga-emegasị ga-ewe eme gịnị meria ife chọwe medo ife ka maka na so na nwere ọjị afọ na ngwuru bụ nsogbu mgbe a ga-atụpụrụ ya mmụọ mgbere gara ata o gwaziri ụfọdụ nsogbu eji ọjị afọ eme ka ọ dị mma. Yes. A na-eji ya agwọ ala kaza ala si na agbụrụ. Ụfọdụ ọjị si na agbụrụ onye ga-eji agwọ ajafa ji achụ eri kama achọ ịba na aja afọ maka eji ọjị achụ aja. Nke ọzọ ọ bụ na nke agasịa nke abụọ bụ ọjị ọkara na agbụ ọjị gbara abụọ efu na nke ndị Awụsa na-agba abụọ oge ọbụla otu oge mana nke ndị Igbo na-agbakarị abụọ mana ọjị Igbo gbara abụọ bụ ọjị ọkara na abụọ. Ị na-anya na ọjị afọ ife na ọjị afọ esigo na mmụọ wee pụta mana ife mmụọ ife dị ofe adịrị abụọ ọjị afọ esigo na mmụọ wee pụta ife na ọjị afọ gosiri enu na ana o gosi nwoke na nwaanyị mana nwaanyị anọkwa ya na ọ gosi nwoke na nwaanyị gosikwazi na Igbo ndị Igbo ife agba binary universe
mmụọ na mmadụ nwoke na nwaanyị ọjị na ose wee gawazie abụọ ịbọnị gbakwuru ịbọnị gbakwuru nke a na-agazi ebe na ọjị ọkara na-agba afọ adatakwa ya ata ọjị ụwa akpa ọjị ụwa na-abịa n'ala Igbo a ga-esi n'ebe a ka ekwe ma mgbọrọgwụ onye ụwa nọ ya nke na-apụtabara na mmadụ onye kpatara ndị na-asịghị na Chukwu bụ chi ma ọ bụrụ onye ụwa is a lie. Chukwu nọrọ onwe otu nne na-amụ otu chi ada eme gịnị ada eke kwetara then esi na ọjị ọkara na-agba afọ pụta abazie na ọjị ikenga ọjị dike fe ịtọ bụ nwoke egosiri nga etu akịda ọjị ikenga ọnwụ na dị n'ala Igbo ịgba ọghara bụ nwoke nwaanyị nọ n'ime gosi na abịa n'ala Igbo ife a dịka ife na Baịbụl kwefere Chukwu dịcha ala ka ndị Igbo na ụwa bụrụ eziokwu na nke ụwa ka nwoke Adam ọrụ eziokwu kwefu gosi aga ọjị is like the Igbo Bible. Ifu na ọjị a nwoke nwaanyị nọ n'ime nwa ọjị ike nke nwaanyị nọ n'ime ụfọdụ oge gwa ọjị ike na-alụ ụzọ ọrụ na-abụ nwoke wee dere nwaanyị ọta anyị ọmụta nwoke onye na-abụ nwaanyị ife na nke a nwere ife so n'ime dịka enọdegide nwe ụmụnne ịtọ bụ ụmụ nwaanyị na nwoke mụ ha amụ nwoke ofu anụ dị na Njaba na-amụ nwaanyị ka ọzọ anụ dị n'Ọka na-amụ nwaanyị ka ọzọ anụ dị na Amerịka na-amụ nwaanyị ya na onye ọcha ife ọ na-enwe ife dị n'ime ife dị ya so ụdị a nwere ka esi ji ọjị mee ka ebido mụta nwoke enwe ka esi wee welu ọjị mee ife amụba nwoke onye na-achọ nwoke amụ nwoke tinye ndị ije na ụdị ya lụta a ga-eji nwunye n'ọgwụ asọngwa ọgwụ onye mara a na-ekwu gwara ịgba ọgwụ dị iche ụbọchị ị nwere ofere anyị ekwu ihe bụ ọgwụ maka ndị gbara ma ife ọgwụ asọ m ịgwọ ọgwụ enwe ji eme ọgwụ ma ụlọ ndị ọzọ bụ ndị amụrụ nwefa ewere chụọ aja na ife ndị ọzọ mana eto wetara ose ihe mma bụ na ma ife ndị a nkwụnye na-ekwu na onye bụ ezigbo nwa Chineke ife ndị a dọfụ onye afọ ife oche agafego ma Jesu akwụ ụgwọ ife niile fancha niile mana onye si abụ nwa Jesu ọ na-ezu ori ọ na-akwa ego ọ na-agba ama nke a gbasara onye afọ ife ọbụrụ ya wele ya sị ọnụ Jesu mere ọ bụ maka na afọ Jesu ọmụ n'ọnụ Jesu kpọrọ ya si Jesu pụta ụmụchi ihe ntị aba tupu ajọ nwa akụgbue ya bụ na ọjị dịka ọjị nwoke ebe a ka nwoke si bata na ọjị Chukwu gasị ala ụwa bịa nwoke abata ebe ọjị si buata nwaanyị bụ ọjị akịta kwansị na nwoke na-abọdọ ebe akịta nwaanyị na-abọdọ ebe si ebe a ka nwaanyị si bata na ọjị oge nwaanyị bataziri efu na ọjị nke ise ọjị gbara aka ọjị agba nwa efu na ụmụaka na-abata si na ife ndị ọzọ gasị ya na ọjị bụ ihe na-ebe ihe ịkpọrọ ihe n'ala Igbo nwa ihe ịkpọrọ ife n'ala Igbo ọ dịrị n'ime ọjị onye bụ na ịchọọ ikwu okwu gbasara Igbo niile na gbasara mmụọ gbasara mmadụ gbasara nwoke gbasara nwaanyị gbasara osisi gbasara ụmụaka gbasara anụ ọfịa gbasara ntọrana ife ọnwụna dị n'ala Igbo ọsọ ọjị ga-aga fancha niile gadofa onye bụ na ndị Igbo ka a si wee na-eweba anyị n'ọjị adọrọ mma maka ife ka a na-eweba anyị n'ime ka m gwa eziokwu onwe ife ọzọ nna eche ebe ọkwa na ndị Igbo na-akwanye ọjị ugwu etu a ndị Hausa na-ata ọjị Yoruba na-agba mgbere ifu na ọjị a tosiri ka etinye na Nigerian coat of arms and nke ọzọ
ọ dịkwa mkpa ka etinye na ndị lawmakers kwuo na ebe ọ na-ebe agbakọtara a ga-ata ọjị agọzi ọjị ta ọjị ga-abụzi ka ụfọdụ asị na asịrị a na-agasị obodo kwụsị. O nwere ife ga-abụ ịbịa igbu mmadụ ịbịa izu ori agọsi ọjị na onye zuo ori chukwu etigbu ya ịta ọjị ahụ ịfere nsogbu adịgo inwe problem. ya bụ etu esi anọdụ ewere ma Baịbụl ma Koran na-aṅụ iyi onwe ndị so ịdụ isi na-adụ isi na ụlọ ikpe na ife ndị ọzọ. Ọjị tosiri dị na ya ka onwe ife na-atụ ndị gbara egwu ife afụrụ anya maka na ndị mana emezigo otu masịfa. Lawmakers are now law breakers. Onye mesịa iwu ya ga-ebu ụzọ daa iwu afọ si na onwere ife ga-eme ibe na enwere ife ga-eme obodo na-agasa. Mmadụ kedu ife ime na ndị Yoruba ji ọjị agba mgbele maka na mgbele bụ afịa Igbo mere emere ife afọ ya bụ na ọ bụrụ na fada atọ ọjị fa na-atọ ọjị mana fa na-afụkarị ya asị nọọ ife eji eme ọmakụ na ọkụ mgbu ife eji were achọ akụnụba ife eji wee na-achọ ife afọ na-eri ife eji wee na-agwake ụfọdụ ma na-eme ifa ịma fafa nwere ifa etu anyị si nwe afa so ụfọdụ ga-agụdo ọjị fabede ebe mụzụ afịa ụfọdụ ga-efa kwuo gbasara ọjị fa na-aga were eme ife a na-ekpọ ibu mmụọ mmadụ ji akpata ife ọ na-eri ịmụ mmụọ ka ọ ga-abụ ekiche ma mee ife onye ji ife agbara aka onye gbaka ejide ife so onye akabatara na fa ejụrụ mmụọ fa ji akpata ife ọjị ka fa ji eme ife gbasara ya ka onwe ike na-agara fa ife na ụfọdụ ha chọọ ịkwa ibu afịa ndị Igbo na-emekwu ya afịa ọbụla ịma afịa na ụbọchị na-anọ afịa Igbo ka ọ bụ afịa ọbụla onwe ka afịa na ụbọchị bịa na nri ka o si wee bịa na ngwungwu ha ji bịa emesịa ezipụ ka esi wee kaa aka ezipụ oge na ife ndị ọzọ wee tapịta ife afọ na mkparịta afa those are deities market days. Ya bụ na ebe na Igbo nwere ebe afịa na Igbo mmụọ nọ n'ebe afọ ya bụ mmụọ afọ a na-eji ọjị akwara mmụọ ibu afịa ya amara ife a ga-ele n'ebe afọ akwa ibu nke afọ nke akwanyere iburu ebe n'ebe a na-ele ife ị ga-afụ na ego onye ga-ana n'iyi ọsọ oke ibu afịa akwara onye kpata ụfọdụ kịta jere na ụfọdụ afịa na-azụ afịa na achụ iji maka na ife anyị so na ibu akwanyere mmụọ afọ. Ana m agwa ndị Igbo ọ dị mkpa ka etu esi nwe mmụọ n'afịa ka anyị nwere onwe anyị wụ ndị kwe na Kristi nwekwazi ukwuru na chapel n'afịa n'afịa afịa ọbụla tụọ mmụọ si n'ọsọ afịa dị iche iche mmụọ anyị nwe mmụọ nwe anyị anaghịkwu maka na onye kpọọ afịa mmụọ nwee na-anọghị ya n'azụ nsogbu ga-adịrị ya afịa ga na-ekwesara oge na-akwụ ọjị onwe ndị si obodo vaje obodo ọzọ mmụọ nwe obodo afọ na-agasara fa ife ọ na-adọfe ụgwọ o si na mmụọ egwukwa ife fa na-eme fa na-gbara aka na-achụ eji ụfọdụ ga-eji jide fa n'ime ka ha gazi ime ife ọbụla. Achọrọ m ịjụ gị ọzọ mgbe m bịa echelu nga ọjị ịmara some people ije na befa enwe ndị na-echezi ọjị connotatively nwere ike ọ bụrụ ọjị mkpụrụ osisi nwere ike ebutere gị anyara ma ọ bụ nye gị biskiti nwekwazi ndị jikwa nwunye fe eche ọjị enwe ndị ji nwunye fe eche ọjị ụdị ha ọ kwesị ọ dị kọwagodoro anyị asị chere n'ụmụ ọjị na nwere ike ọ sị gị nekwa anyara nekwa nri ọjị kọwara anyị ụdị ịchọ ọjị a. Ọ dị ụlọ gagịda ijụọ ifere gagịda ebe a na-agba nkwụ ụfọdụ ndị pastọ na ndị ụka adịbasịrị agha jizi malt nwere agba na juice hapụzie nkwụ pa wine nkwenu ya bụ na ife ndị ahụ ife ọmagara oke mgba ha ife ọmagara oke a na-ekwu na nwata dị ọmagara oke oke ọmagara oke ọnwụ ya bụ ife ahụ na-ahapụzi omenala na-eme omenelu
anyị nekwazi anyị efe nwere ebe mmiri ga-esi ba n'opi gbọgụrụ afọ onye amụrụ onwe ya nọrọ ya onye hapụzi ife a na-eme ife ọzọ n'ebe afọ were nwe oge mma Jesu ji wee sị mmadụ ya ata na ọjị o nwere ofu oge nna akọ gbasara ọjị a na ABS ofu pastọ nwaanyị wee kpọọ m mgbe ọ jụrụ m sị m ọjị a m na-akọwa ka ebe ọ dị n'akwụkwọ nsọ ka ebe Jesu gwara ya ịtawa ọjị ọ dịba ka nna gwa ya ọ dịba ka nna gwa ya afa na-eche onwere ife o mere mana o nwere ife o mere ọ na-abịa agwa the master of logics mee ngwele nsị ya nne m kere afa gị chere Jizọs na nchọrọ iju afa gị gbama afa gị nsị ya biko afa gị a ka ebe ọ dị n'akwụkwọ nsọ ka ebe Jesu gwara ya n'afọ a na mmadụ ga-aza na ọ bụrụ afọ anụ ọfịa efu na ka ịma nke anyị ma nke ọzọ ka anyị jee nwa akwa ofe lọra zụọrọ anyị nri ka aghara ha bụ omenala eme omenelu ekwu na ezi omenala na ezi ụka bụ ofu na ụka si omenala gara adị ụka si na ezi omenala gara adị bụ ajọ ụka ka ọ bụ onwe omenala si na ezi ụka gara adị bụ ajọ omenala ka ọ bụ fada bụ ganasị maka ezi omenala ezi ụka bụ ofu iwe ka bụ enwere eji mmadụ kwesịrị iru before wee gọọ ọjị enwere arọ ọ da ha n'okorobịa mara ife maka nwe eziokwu onye abụrụ ha na nwoke ọ masị ya ya na ọ mara ife na ọ mara ife kama ewere ọjọọ eti ya n'aka na-ekwuziri ekwuru na-ekwuli ekwuru ya bụ nwoke ọbụla matala ife ị na ife na-abịa na n'Igbo onye ilu ife ga 6 or 7 years o kwere n'okwu magazi ụfọdụ ife na-abụrụzi ma ntụmịrịkwa na ife ndị ọzọ mana na-agbakwara ọjị bụ oke ndị okenye ịma ọjị na ikenye bụ ofufe ga maka na ịga ọjị na ọ dị ka mmadụ ịgba ụkọ mmadụ ịnọ etiti mmụọ na mmadụ wee kwuo okwu mmadụ isi na Chukwu mmadụ ya bụ onwe mmụọ isi n'ime kwuo okwu ya bara ise na ọjị Igbo pụrụ iche maka na edoli asọ a na-edo ya asọ o ji bụrụ ndụ ụtara ọjị wetara ndụ ya bụ iji ebe ọ na-enyere ọjị afọ mana nsogbu dị ezigbote nsogbu dị doge ezi wee gọọ ọjị afọ ine ya anya fụ na ọgbaghara dị jigbara onwe na efukwa ya efuru ya fụ na omenizu ome n'ọnwa banekwa na-eteka omenizu ome n'ọnwa ebe ọ bụ akụ maka eme gbasara ọjị a chi ga-abọ onwe ya ofe dị ọkụ na-achịkọta m ga-ala ike ka ịgwa ndị mmadụ ife misili emi ife na-amarọ gbasara ọjị especially the dangerous part of it ife fa na-amarọ enwe ndị na-amarọ na ejiri ọjị egwu egwu o nwere ike ọbịa wenye ọjị okwu ife ọbụla sọlịa chere na egwuregwu ka ọ na-egwu jos gwa anyị ọtụtụ ife mmiri emi daalụ ịma sị na ewonye ọjị ndị mmụọ a na-ege ntị ya bụ na onye nwere ọjị mmụọ nọkwa n'ime ọjị onye nwere ọjị ndụ ya dị n'ime ọjị iwenye ọjị ma nwunye gị ma ụmụ gị ma enugo ife na ma agụrụba gị fọcha ji ife a ji n'aka gị abụ ịgọ ọgọhie ịma ụfọ nwere isi na abụ ekwu na eji ọjị agọ ọfọ ji agọ mmụọ a na-agọ mmụọ n'ala Igbo na-agọ ọfọ n'ala Igbo na-agọ ọjị n'ala Igbo ma eji ọjị agọ mmụọ na-agọ ọfọ onye gọfie osobe ọfọ jene ga-ana iwu ka ọ ga-ana dị ọ ga-atọ n'ije akụfericha ọ gadara awọ agacha must come back ya bụ na aga m asị na onye ọbụla kpachapụ anya maka ọjị igwendịrị elu ka ị na-egwuri egwu ndị mmụọ ada egwuri egwu ndị mmụọ ada akachi cruise
nke a wụ ofu Yes. ya onye nwunye ọjị mmụọ na-ekewe ntị ka ya dịghị egwuregwu ma ọ kọọ ife onye batara onye ji ọjị ekwu ife adịrọ mma mmụọ na-etigbu onye afọ ị ga-afụ ndị mmadụ fa na-aga ọjị afọ nweghị ga-agụdọ si na abịa na ụmụnna ya enweghị aka anyị ụfọdụ ekwere ise ha ata ọjị afọ ndị nna nna ebata ọjị afọ agụrụ ya abata ọjị afọ nke ọzọ ọjị na-enu inu na-atọ ụtọ gosi na ụfọdụ oge ndụ ga-enu inu ma ọ tọọ ụtọ ọjị eburu ndụ ya bụ na oge ọbụla ị nwere ọjị ọ ga-enye olileanya gbadeghị obi na o tega aka ọjị dị njọ ọ ga-eme gịnị Ọ ga-adị mma. otu adị ma eme gịnị ya dị gawazie nke a dị mma nnukwu ka igbu mmadụ nke ọfụma nke ọzọ mana nke a mba kwana nke a ife na-aga egwude iche eje gbasara ịma enwede mystical powers of Kolanut mystical dị nwee medicinal Yes. ozi ife na-abụ a anyị baa n'ime nsogbu ga-adị ya abịa ka ha bụ dị mystical maka na mgbe ebe a ga-emenwetara onwe m kịta ebe a dọrọ ya ọfụma ụbọchị a ga-akọ gbasara ya jọs iwepụta time ka akụsọ kọdaruo ana ma dị medicinal eburu nwoke ịma asụghị na ọjị kafin teobromid ife na-ekwu matanins na ịta ọjị na ọjị ga-eme nke a mee nke ọzọ gee ntị onye tagodoro ene taị ka ndị ọba anyị na-atọ magara akpafu ọjị ga-enyere gị aka ịmụrụ anya ka azụ mana okwe nke taị o nwere ofu nwatakịrị ọ chọrọ ya bụ ịgafe n'ule udafela wee mbuju ọjị tasi ya ụlọ mbọsị ọ ga-na ụgwọ ọ mara anya ka oge ebe buru ebu na ebe afọ mozife na-eme ndị Igbo si na ife dị mmadụ oke na-agba ka na-ekwu ya bụ ọjị ga-enyere aka akọ na uche ga-agbakọ ọnụ ịmụrụ anya ọfụma uche adị ife ị na-ekwu ọ na-aga nke ọzọ ọjị ga-eme nwoke abụrụ nwoke ọjị dị egwu ọjị ga-emekwazi ụfọdụ nwaanyị na-afụ nsọ obere ịfụ nsọ obere ịmụ nwa mana dị nke a ka ọhịa dị ga-enwe amahịa ya biko ụmụnne m abịa na mkpụrụ osisi Chineke nyere anyị na n'Igbo a onwero nke ka ọjị onwero nke ka ọjị ya biko ka Igbo bido na-akwanyere ọjị ugwu ọ Chineke kwanyere ugwu afọ ọ bịa Chineke zi ọjị afọ ekwu okwu nke ọzọ ka m gwa ụfọdụ ndị mmadụ na ọjị abụrụ ekwensu wetara ọjị ọchụ wetara ọjị ma ọ Chineke kedu ife niile mana onye jizi ọjị kpọkwuo ekwensu ka okwu aka maka mmadụ Chineke kere ụdị oyiye nwere ike mkpụrụ oyibo lesi ekwensu were nne chụọ aja were ife oji nwoke chụọ aja ka o nwee ego ma chọọchị ma ife ndị ọzọ ya bụ na a sị na ka ife na-asị ka ọ soro onye adana ya mmadụ nwere ike were ọjị were bakwuo ofu amusu kpọọ ya beta ọjị were ọjị bakwuo ogwugwu agbụ nwekọta ọjị nyekwuo otu ogwe ọjị wee na-agazi fụrụ ụmụ mmụọ ndị a na-akpọ the dangerous mana iwere ọjị kpọọ Chukwu ọ ga-abịa ọgọ mkpụrụ osisi ka ọ bụ na-agbanyekwara ọjị anyị fụrụ ịga na parts of Asia and Europe o nwere ebe ọ ga-ebota dis fruit a na-ata ya South ya nri bụta fruit ma hapụ na ife ndị ọzọ ọjị na-adị n'ime so mkpụrụ osisi ka ọ bụ na ka ife ahụ mkpụrụ osisi ka ọ bụ mkpụrụ osisi ụzọ akpọrọ ọjị asị ekwensu nke a ya ndị ụka akụrụ aka ha ghọta na ọjị bụ ezi omenala ka ọ bụ
ezi omenala ka ọ bụ ọjị dị nsọ akarụrụ alụ ọ na-adị ka ndị a na-eze ọjị eze ha rụrụ alụ ma ha ọma ma ha mara ọfa rụrụ alụ ọjị etugbufa maka ọjị ife eji agọ ife dị mma eji agọ ife dị njọ ya bụ na mmụọ ịkpọrọ ga-abịa ịkpọ nke dị mma abịa ịkpọ nke dị njọ abịa iwele hapụ ịgọ ndụ gọrọ ọnwụ egbugo ịgọrọ ndụ enwe ndụ ya bụ ọba aka donye maka ọ ga-ehie n'isi daalụ ndị be anyị unu anụgonu ya na oge okwu na ụka nke si na ngalaba Young Content Factory wee na-abịa onye anyị na ya nọ tata bụ Very Reverend Father Professor Bonacristus Umogu mmụọ na mmadụ ebe a kụtara maka oje na-esoro na anyị na omume a anyị ga na-eme ube na-adịghị mma ebe aka ga na-akụli na-etili ife kwesịrị ịma gbasara Igbo ya nka ngwanụ ka ọ dị ụbọchị ọzọ afa m ka bụ Dr. Chijioke Igwendu Odogwu Ugwu ka o mesịa nụ